otu onye egwuregwu basketball doro anya ma bụrụ onye na-asọ egwuregwu basketball na Sacramento Kings na California, Maazị Chimezie Metu abụrụgo onye rụrụ ebe a na-achịkọba egwuregwu basketball n'obodo ya bụ Nnewi. Maazị Metu bụ onye chọpụtara Mezie Metu Foundation kwuru na ebumnobi ya bụ ka aka si ndị na-etolite etolite obi na ihe gbasatara egwuregwu basketball ka ha wee nwale onwe ha nke ọma, kwado onwe ha na-ebi ndụ dị mma site na ya bụ egwuregwu. Chimezie ume wetara anyị akụkọ. Maazị Metu nke ọ bụ nna ya nọchitere ya bụ Sir James Metu gosipụtara obi aṅụrị ya na nrọ ahụ ịrụ ebe a na-akụ basketball pụtara ihe bụ nke o kwuru na ọ ga-enye aka wazụnyite ndị ntorobịa n'iji gosipụta ọnatarachi ha. O mere ka mata na ya bụ akụrụngwa bụ nke arụrụ ka ọ bụrụ ọkpọkọpị ma bụrụkwa nke arụrụ ka onye ndị na-egwuregwu na ya bụ ebe ihe ha chọrọ. N'ịrụtụ aka na ya bụ ọnọdụ, otu onye ji okwu ya agba izu bụ Prince Obi Orizu toro etu esiri warụa ya bụ ama egwuregwu bụ nke ọ kọwara ma kọwaa na ọfụbero ụdị a na steeti a, ma kelee ya bụ onye gbara mbọ wee rụọ ya bụ ama egwuregwu ma kpee ekpere ka Chineke kwụghachi ya mmaji pụrụ mmaji. N'okwu ya ka eguzosiri ya bụ ama egwuregwu ka President General nke nzukọ ọra Nnewi Dọkịta Mmadụka Atụenyi gosipụtara olileanya ya na ya bụ ama egwuregwu ga-enye aka fụ na ndị ntorobịa ga-anọ na ya bụ ebe wee gosipụta ọnatarachi ha bụ nke ga-eme ka ha baa n'ihe, ma kpọkwue ndị niile ga-egwuregwu na ya bụ ama egwuregwu ka ha ghara ịkpa ayara maọbụ mebisie ihe dị na ya bụ ebe. Ya bụ mmemme dọbatara eze akụ ukwu Nsuedo, ndị na-apịa basketball Nnewi District nakwa tinyere ndị ọzọ. Ya bụ ama egwuregwu basketball bụ nke dị na Nnewi High School dị na Nnewi.